Jide obi gị aka. Etu ọ sọrọ ụwa ya dịrị, emekwala ka gasị na ọ ka gị njọ. Jide obi gị aka n'ihe ọbụla ị na-ahụ na-eme n'ụwa. O nwere ndị ụwa ha kpọrọ nkụ ka okwute, ma agwaghị gị, ị gaghị ama. Ndidi ka eji eso ụwa. Ọkpụkpụ siri ike na-echere nkịta nwere ndidi. Ụwa ga-akọ gị ọnụ. Ọnụ akọrọ onye ụwa bụ chi ya ka akọrọ ya. Chetu nwa mgbe nta. Gị onye na-agba mbọ gị agaghị efu mkpọrọ. Agbanyeghị otu ihe siri ike, ihe siri ike ga-emecha dị mfe. Oke ọsọ ọsọ na-egbu ngwa ngwa. Oge echi kacha mma n'elu ụwa. Ije ụwa bụ nwayọọ nwayọọ. Onye bụ ụzọ nwere ike ị na-asị gị gasi ike. Cheta na aka niile aha gị otu n'elu ụwa. Agụụ nwere nchekwube anaghị egbu mmadụ. Ezi ọgaranya na-esi na chi. Ọkọchị gasịa, udu mmiri abịa, iji gosi na ihe niile nwere oge n'elu ụwa. Ụwa bụ onye daa ugboro 7, okulite ugboro 7. Onye ije ga-eruriri ebe onye ọsọ ruru. Ihe a tụrụ aka ebe o si bido, ọ ga-enwerịrị ebe ọ ga-akwụsị. Ọ bụrụ na echiche bụ ụba, onye ga-abụ ogbenye n'elu ụwa. Ị na-achụ ego, ị na-agụ akwụkwọ, ị na-amụ ọrụ ka ị na-azụ ahịa. Ụwa o jisiri gị aka ike? Ezi nwanne m, jide obi gị aka. Ebe ị dị ndụ n'elu ụwa, ndụ karịrị ihe eji azụ ya. Ndụ bụ isi, ndụ ka akụ. Egbukwala onwe gị. Ọnụ kwuru njọ ga-emecha kwuo mma. Etu o soro ụwa ya dịrị gị, jide obi gị aka. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe na Ugochukwu Benedict Alugwe. N'ọdịnụ mma o.